Ogolo na ọfọ. Ogolo na ọfọ. Zọkọrọ bịa bịa. Mmụọ na isi. A sị m ka m jụọ gị. Kedu ebe ọ ga-abụ nkụ mmadụ isi nkụfụta ya ego na Anjeli? Eke mmụọ na isi. Olololo. Pete pete. Asị m ogili na afazi ya arụ obute obodo. Asị nkekwe mmụọ bụ ibe. Sị na ọkwanụ mmụọ ndị ama ọbịa. Ọkwanụ nnekwu mmọnwụ a na-akpọ afịa ibe. Kedu afịa? Njikwa na-ebe ọ ya wapịa mmadụ ụtarị na ahụ apịafụta ego sị m nke na-eme na nsị ahụ ịkwa na arụ obute obodo azụ ngwa ya na o jebe ebe mee mmanwụ onye ọbụla ọfụ n'ezi apịa ya ụtarị n'isi na enwere ife ya eme ya ego nye ya N'ebe ọbụla nkọrọ afọ n'isi na nkwago isi isi na nkụfụta gị ego. Mba ụlọ n'isi mba ụlọ n'isi. Chelu chelu ka m Ọbụla ya abịakwa ka ị na-akwa na arụ obute obodo asị m ngwa n'ilu ọgụ sie ihe.